com um emeco pela Você é farmacista. Cara, eu falei, eu te falei, mas gasị mbụ n'obi nchi ime ma nrụ ọrụ afọ na anọ chilube na ebe obibi maka ụmụaka ụwa na-atụ n'ọnụ ụmụaka na-enwere ndị na-enyere ha aka ndị a na-agarịsị n'ụzọ ụmụaka nne na nna ha aṅụrụ ike iziga n'ụlọ akwụkwọ nchi iwube ebe a ga na-azụ ha na-elekọta ha anya ga na-ezitekwa ego a ga-eji na-elekọta ha anya na-azụ ha ihe mbụ n'obi m ga-akpa ebe a nchi ube bụ ụlọ obibi maka ụmụaka ụwa na-atụ n'ọnụ gbam nke ikwusokwa ọnụ na-afọ ebe a bụ onye na-akakwụrụ ụgwọ akwụkwọ ya mpa enego ya ego fanaye ụgwọ akwụkwọ ekwughị eke akwụrụ wee na-agwa m na eche elu ụlọ ebe a na-azụ ndị ogbenye ndị na-enwere ọkọ abịa ya azụ n'ụlọ akwụkwọ mana eke akwụrụ ụgwọ akwụkwọ nke gị emebe ya nachi ya skuulu a kịta kwa na aba agụsị agwa na go tu iche na nọọ egwu onwe ka na-egwu mba bife iche na nke eri ka nna aka eri ejela achọ ụgwọ akwụkwọ ị na-achọ ndị ya kwụrụ ụgwọ akwụkwọ yo voy a tener que amar el libro, Mamá? No. ¿Qué color? Apa? Uruguay katakan? No. Ya gimana? Ada mah. Ini. Dalun. Kalau nangwal gitu ini. Vamos lagi kau na. Mboni na mwamba. Kama mwani nga basite ko. Nwere mana n'aka nke nna gị ofu ezigbo enyi nwoke egburu oge gbazini ikuku $12,000 ego igwe Adamu mara mma papa obi dị m nọọsụ ahụ otu isi agba mbọ iji fụ na ngụtọpụrụ akwụkwọ m na-agụ na mba ofesi onye ọkachasị ego iji bute enyi gị nwoke iji fụ na ekwuru m ụgwọ akwụkwọ sochukwu biye ga-agọzi Chukwu ya gochukwu maka enwe na nwoke na ịmara n'izigbo mmadụ ka ewu chekwalo ọ bụ na mmemme ọrụ ekere mmemme ọmụ aka ya mbara mpa Igbo nwoke ibe njirekwana n'obodo bụ na achọrọ m ka ijiri nwayọ na-ede ndị politiks na-esogharị maka na ọbaka nchọ ka isoro ịgba politiks ya wee chọọ ka ọ bụrụ onye isi ala ọ gịta aka ya bụ ịkọzi akụkọ ama na ịkọ ọfụma bụrụ mgbe ị na-akọ ya ati ya na kisi oge m na-anachie mba ofesi nkapụtọkwa akwụkwọ ya ka ị na-akọ papa mme aga bupụta nne kwadobere unu na-efi alụmel papụta ka o sie papụta ka o sie ụkwara aka mpe ego ga na-akwado obere bụrụ kene ana m eche na ọ ga-abụ ihe dị mma na Alex nwa anyị nwoke ga-anụ nwaanyị n'afọ na-abịa abịa ngwa ngwa o si iji otu afọ were fe ala nna anyị wee nụta o nwegoli nwatakịrị nwa agbọghọbịa ọ ga-amasị m ma ọ bụrụ na ya na ya na-abụ malụ jigodiri nwayọ nwayọ wee na-eme onye ama bụ nwa
nwunye nwanne m nwoke ya bụ nwanne ya nwaanyị nke obere aha ya bụ Rita agụchakwugo mahadum. Ọ mara ihe kwa na-akụ n'ihe gbasatara mgbakọ na mwepụ ka ọ dịrị ugbu o nwetago ọrụ na Lagos n'otu ụlọ ọrụ, nnukwu ụlọ ọrụ na-ahụ maka mgbakọ na mwepụ na Lagos a na-akpọ Arsenal o na arụ ihe nwane. Onwe ebe ọzọ a na-akpọ mkpali onwe udo ọzọ esi wee kọwe ebe a na-agbaka m isi n'ụlọ ụmụ nwaanyị pụta na-eme ka ọ n'ụbọchị nwaanyị ka onye bụzi nwoke ya ibe na ebe ụmụ nwaanyị unu kpebiche n'ime obi unu ive unu chọọ unu achọzie ka unu esi wee jee gwa ya dị unu n'ụdị unu ezunye oru ka ọ bụrụkwa na-agbalị ya oke nke na nwa bụ kịta nwa na ikpebigwe n'ime obi gị iwe chọọ onye chọọ ka nwaanyị n'oge ebezie na-agba m ka ebe ị chọọ ka nsị gị na m ekwetara ka iwe obido iwe ka gị ka ebe na-emere gị obi m amakwa m ihe kpata iji wee na-ekwuzi ụdị okwu anyị na-ekwu ihe ọkwa ka ọ dịrị anyị mma ka m chelụ onwekwa ihe ọjọọ m bụ n'obi ọkwa alaeze ọkwa nwa anyị nwoke nwere ebe mma gwa ngwa biko gbaalụ ọ bụrụ na otu a ka esi ghọta ya mana ọ bụkwa ihe m bụ n'obi biko gbaalụ m. Ana m echekwa na achọrọ m ije na nke ya bụ nwanne m nwoke Ray na ngwụcha izu ụka njebe ka mụ na ala esoro wee jee. oke ka o nwere nchọ ka m jụọ gị nya bụ nwa a na-akpọ Rita ị na-ekwu okwu ya ọkwụ ya nọ na ya ibegibego ndekwu onye ibegibego ndekwu na ibebego n'ime obi gị ibe ịchọ bezie na-agwa nya na ụdị ka ọrụkwana na ịgbara m onwe ọzọ mkpali ma nwe onwe chọ ka m yọọ gị ana m ayọ gị ya iji m obi m niile ayọ gị ịmụrụ onye a na-akpọ Rita egwu ya agwa n'oge oluo nyakwa ile onwe ya ugwu ka ọ ghara iburu ozu onwe ya tụnye nwa m n'aka dịka wee nnụ ya izoje megheri ebe ọsị ya mere ka ọ wesị na ọ dịghị ime e wee jide nwa m n'ime chukwu ya akpụ ya ọkụ uru ruo ebe ahụ nyakwa ile onwe ya ugwu rapụrụ na nwa m ka ọ were aka ya na-enye bụ nwaanyị ọ dị ya mma n'obi ọsị na ọ ya anụ onwe ebe ọzọ eme na awere ebe nkwụ wụ na mma na m awụrụ nene mmadụ ekwuchebụkọ m ihe m kwuo ọ na-azakwara ị na-azakwara ihe ọbụla ọ na-aza kwuchie onye kwuchie ya kwuchikwa ihe ka ọ bụrụ na ije ka mere iji bara ka mere ịgba na kapta ofe nke atọ mmiri ọ na-atọ mmiri na-ejeziere nke nwa m aka nta ga-ede ọ daga nne ya achọrọ m iji ohere a wee gwa anyị na echi niile na anyị ga-eje na nke nwanne m nwoke Ray. Brother Ray. Nene kan kina ngole. Yere so nova jen. Ki so le jebe ke ze ya na be na slimun. O mu eji akam jesiba. Onaya. Adam wasapiru. Ihe na jukwu bụ eziokwu. Ụmụ kọdụ na mmadụ nwere nkwa na akwa aka n'obu. Na ruo na ọ dị kịta nọkọta ọbaba na isi ekwu jesiwe nne mgbe ka ọ dị. Ihe anọ nwa m ka isili nne nyegodi nke bụ nna gị ka o lijuo afọ. Anya ma nnọta aka naanị otu izu ụka ka ya anọ. Sọmụ na ya na-abụ mma? Sọsọ otu izu ụka.
Even Gutale come with tea, I cannot do a call in the case of mother. You was Fanja. You which the Macanuke. Only woman. Imakan was a girl. Utubununja, Yochukusia, and Yawa could take an old bellow. Don't make you call one wacos where they come up back. Can't you fear Nanya? Nyabo, you like a chupas, a whip telemana bocata. And kind of also some managana on Nakata. Now, I know you would obey, you would do. I can't see we go tell you back. What don't allow for the Makivana, evade it up can't Wagna can Namana. Who wanna know we are not the Jacomana? Check one name, my even avatar. Let him joke about now more to Fuku in Fuku, our crazy bombado. Oh, even money will go to your mouth. Even money will Jawaka, even money will go here in 1 year. Where a woman can even me, I may the case in Mivando opportunity does end. I can say, it come. I knew who Palu was not. Even Azalo, Ivana, Volono, Boy, and the mother when I come again. Oh, no, where I come again, won't even Azalo. You would go on. Go to Pico. Remember, you could have made you the Ramon. Could have made the Ramon. He went up for even by another cup. Papa. I'm not doing in nature. Even when Mamma in nature. Man, even Jibateba and Abania will almost collect Ladu Jock and draw. I am sure now, Julian Ladu, Zanya can see a Jew. On a mad day more fuma. They can not use name and idea. By any more fuma. I won't go know your merry memorable. On a mad day, Gossy Funanya. The Kizibona is Gossy Muyamanya Kofonaya. I think you go see me for now. Go. Give me a bella jundia. Eh, Macadam was if for Javagaru. Now you're work, I may work and walk in a wine. I see a man. Keep me getting me va. Cabani me make a semiva. A mother when the more Gualagan opening again and come here gonna top papa. Yakasakamal no Kriba, you will not have a Garan. Eh? Papico, Mamma, we are Pico. Can was it? Mamma, we are Pico. Even Pico, Mamma, we are. Or not. Even as you. Amico, Mamma, we are Pico. Open it, play back up. Mamma, we are not. Come to come with you. Only Moroccan. Oberon Punagi. I'm not going to Punagi. You malawan. Ya buneg. I'm moving. Rose. Oh, Malicha, why? One okay. Why, you jump? You need to laugh.
Abụtakwa m ebe a na-enekwakwa gị ọ dịkwazị ka ị na-anachi na ụmụazị m na-etuzikwa gị akwa aka nka Ọ dị n'ọbara. Alex. No. No, Alex. Alex nwezigbo afọ ọnụ. nwa bụrụ ebu afọ nwa elota nna oyili nne ya ka ọ bụ ịma ife kpata njiwe sekụnụ bịa ka anyị sụkọlịa ma tupu m kwuo okwu ke maka di gị bụ Victor arụ dị ya Victor dị m ọ dị m n'obi arụ dị ya ọ sị nkenecha gị ọgọ bụ Joy nwa m nwaanyị bụ Nene agbaghọbe m ọmalịcha m nọ arụ na-amụ ya ịfụzie Nene kịta ị na-asị ọ bụzi nwunye onye Chukwu na-alụrụ onwe ya ọlụ kefe na ọkọzi Alex Mama nne m ya eche ka ije lara ụla nna kpọ gị taa mba izu ụka na-abịa abịa ị chọrọ ịlara ụla ogologo ezi niile anyị gba ka ị na-ajụ m ọkịta ogologo ezi niile ihe eje ka ị dakpuo echi ya karịa kachifo kpuchikwa onwe gị akwa nna abụzụ nwa m ka ị ka bụ nwoke ụmụ ụmụazị ara ama na nne na ma puku afọ ọnụ ọ ga-epu afọ imi mkpụsị afọ ọnụ ka o yi ebu ọ dị egwu nwanne m nwoke ga-adị ebu n'oge ịma ihe nche maka ya bịa nsị ka jụọ gị biko unu ekwekọrịta maka ihe anyị na-ekwu anyị akpago ife mebụ na mụ na nwunye mkpa agwa m ya o wee gwe nwanne ya nwaanyị ịgbagonu lesi nwa m kama na ịma abịa sị gị na nwaanyị adịrị ụkọ mana o ruo na alụmdi na nwunye ife na nwaanyị dị ụkọ onye ọbụla na-achọ naanị nke dị mma nke nwere ezigbo agwa nke gara akwụkwọ nke ya na-alụta ego ọkwa na ihe niile aka njikọrọ ọnụ nsị ka anyị jee zara agbụ maka na ezi agalụ ga dị mma eje ihe nje na-abụ ịfụrụ na nwunye m ya bụ nwunye gị agwa nwata nwaanyị a makọtakwa ya na chi ya wee sị ka anyị jekwa je nwa ụzọ ka anyị zalụkwa agbụ nata ka nke a nọdụzie ebe m aka mkpa o nwere ajụjụ jụrụ nne anyị na-ekwufu nke Alex ọ nakọtazi afọ ụbọchị ebe ebe asị bụ na Nene na Chinudi ọka ka iji gwa ya ekwu a na-egbu mba edebe ọla joko niile ọ dị ma na-ekili ekili ka ọ dị m ya ekilibezi ekiri o ya eje ka ọnụ dị mmadụ ihe nna ekpere Chukwu bụ Alex nụrụ ana nke ya mmadụ bịa duru Nene Alex na-amụ ụmụasị ha na-ekponata amụ ha na-etu nsọ mama nnukwu Nene n'aka nke ọzọ a na-amụ a na-ekpo na-abịa nnọdụzie ụmụasị acha ma arụ onwe ihe ọzọ na-ekpe ekpebi ya mma bụ ya sịrapụ Chukwu ọrụ ya ka ọrụwa ka ya ekwusi Chukwu arụwa ada mmalụ mma ị nwere ike imeghere m ụzọ na nwere ife nchọrọ ka anyị karịa ife dị ezigbo mkpa ọ dị ka mkpa nke ị na-agbazi m nkịtị ama m na ị nọ n'ime ebe a meghe ụzọ ka anyị karịa chi efugo onye ọrụ mara iwa na-ewu
Ya bụ na-egosi gị ike nke na ihe hazie mbegara m ụzọ. Nwaanyị mụrụ maka ebe na-eme na Alex. Uncle. Ama m na iwere m dịka nna nnukwu nọ n'ụlọ. Ịma na mụ na gị adịka mmafụ ife jọnjọ rapụ gị kichi nkwụ. Mmafụkwa ife dị mma rapụ ka ị gafe ihe wetalili. Alex, ịgbago dị mkpa. Irugo oge ịnụ nwunye. Uncle ka mbụ na ọbụla nwa na kwa moge nwaanyị o. Ka ife mechekwa. Ka ife fọ. Gbagaji afọ ọnụ. Iji afọ na anụ nwaanyị. Ịgbago ikolobịa. Eji mọzụ na anụ nwaanyị. Na-ekwe gị. Ịmakwa na arapụ gị na ụmụ nwaanyị a na-eso ere gị akpọchi ọnụ n'ime ụlọ rapụ ọnụ n'ọnụ ọnwụ ite naanị anụtum efe ya. Amanụkwa nwaanyị nkwa na enyi nwaanyị kịta na-ekwu okwu ịnụ nwaanyị. O mesịa ewere bata tinye gị n'ọnụ ọma agbaze ya agbaze enu n'anya irugo oge ịnụ nwunye. Ọkwa ma nwunye ma ị na-akpọ nwunye m lọvi lọvi. Ife niile gbasara nwunye m ị na-alaiki ya. Ọkwa ma Rita. Rita nwanne ya nwaanyị ọ na ọ mara ọma. Ọ ma mma na ọ ga n'akwụkwọ ama Rita too agbọghọ ọfụma. Rita bụkwa na ogbele lọvi lọvi. Mbọsị ọgba ọ bụrụkwa antilọvi maka kwa na antilọvi lọvi ma. Uncle ịbịakwa amasịkwa m ife na-akọ nka. Alex, ịma nọ na mmiri ncha na-aba gị n'anya. Mee anya ka ife a na-akọ. Irugo oge ịnụ nwunye. Nke anụnwa dị efe. Uncle, ịma na alụmdi na nwunye bụkwa na ihe dịrị mmadụ na-abụ. Ndị onye ifo n'anya ka ya anụ na onye nke afụkwa anyị n'anya na-ama nke ị na-ekwurịta mụ na ya dị anyị amụọ m na mafụ ya n'anya ka anya ma afụ n'anya. Ịfụrụ anya ịgwara anya ukwelugo onwekwa onye fụ ife dị mma rapịa ka ọ gafelie mba. Ịma mma nwoke ị ga-aga akwụkwọ gala onye n'isi so nwere ozi fọzọfọ mana mmemme ka gị na ya nọkọta ụnụ nọkọta mụnwa na-agwa ya na ọ ga-aba. Nkwa anụgo m ihe nkwu mgbe m pụzi ya na mmanụ ya adaba na ya ọkụ wedere gị mma wedere m mma wedere ezinụlọ anyị na ya mfe n'okwu ma ndị ọzọ na-achọ gị emelụfe ife mana anyị na-eke ọkachukwuru bazụ. Funokwa nga ebe ị na-ese siga. Amachara na jewelry. Eche na ị ga-atọ n'ime ụlọ. Igbochi ụzọ na-akọrọ aka ịgbachi m nkịtị. Ị ka atọ n'ime ụlọ. Ị na-ajụ m ibe na-esere siga. Ị mara ibe na-esere ya. Ị mara ibe na-esere ya. Kalori. Ị mara ibe na-ese siga.
ịmara ego na na-akwụ n'ụgwọ akwụkwọ n'obodo ebe na-agụ akwụkwọ $12,000 sọsọ ụgwọ akwụkwọ kere ya na-akwụ ya abịa m enwere ego ngoji bute ya $12,000 mma akwụ bugharị ya na naira 3,800,000 naira ebe na-akwụ n'isi gị n'ụgwọ akwụkwọ onye na-akwụrụ nya bụ ụgwọ akwụkwọ bụ akalịrị ma mara onye mụrụ ụnụ na-enyere aka na-apịkwa nne nechara anya ọbụna nwere dị n'ime gị echepụtara anya ụkwa na-apị na mkpụrụ adịrọ n'ime o nwechara ka m gwa gị na-elele m anya ana m eyi gị onye amụrụ ụbọchị nsọ anụ enwere m uche ibi na anya ndị ọzọ ka m si gị nye m eju ikpọchie enyi m ga-akpọchikwa onu nke m ọrụ aka ndị kwa aka ekpe akwa aka ndị mmadụ mgbe m bido kwọba gị na-akwọ gị ikwọnugwo m kwụọ m ofu nkwọ nkịtị ịjụ na yara eme ikpochie ụzọ na-akụrụ gị aka n'ụzọ ịgbachi m nkịtị ụzọ wadrọ buru ya nnọọ enyene m nwa agha agwụ enye gị nwunye nyaba abata mgbe ọ batara ka anyị debe ya ọnọdụ ebe kwesịrị ịnọ n'ụlọ obi dị m aṅụrị ya bụ ego m ji ebute m aka ejikwuru gị ụgwọ akwụkwọ aka m ji akwụgo nye akara nkwụ ya mma akwụ ya maka na achọpụtara na ya bụ ụkwa na-apị na mkpụrụ adọrọ n'ime ya nwa ya rakwụ ya bụ ụgwọ gị na egwu akwụkwọ aka gacha nwere ibe na-agụ ebe ka ya nọ wee ruo mgbe ịnya m ibe nchọ ugiri ju ọdịda ma mgbada jụ na ọ na ya aghọta ibe na-ekwu na sese ndị pụọ ị na-apụkwa ị na-atụgharị uche ebe ngwa gị maka ọ bụrụ na iyi eme ya ị gbaratakwa ebe na-eru m aka na arụ ka anyị mee ibe ka esi eme ibe mara ma onwe ndị mmụọ gwa gị na emerekwa enyi ya ime nke abụ emebi ya na ajụ ibe na-esere sịga ke nnọọ ka nsi wee bụrụ nọ na nwere nnọọ nke na-eme na-aga aga Rita, afọ m nọ ka isi ekiri n'anya mụnwa biko ngaba afọ ka isi ekiri ozugbo biko ọ bụkwa mụnwa ọ ngwa bụ ife nene m anya ọ bụghị mụnwa mụnwa Alex na-ene nke nwa ọ bụ na ife ikwu na ọ ngịnwa ka m kwara n'ọnwa anyị ka ebu Rita ị nwere ya na ịma mma daalụ ịpụkwa ka ime ide mana o nwere nchegwa ịma na ụdị nkata ya na-akpa ebe a nụwa dị akpa ya n'ụdị ebe a ka ị chọọ ịkpara m ka gafee n'azụ unu ya kwuo na anụmanụ na ka anyị kwuo ya n'ebe ka anyị kpa nkata na ọrụ nkata ka ya na-akpa ebe a anyị ebe anyị n'ime dịkpakwa ụdị nkata ya na-akpa ebe a ka akwa m bụrụ okwu uche ka anyị gaa ikwu n'ụlọ chọọ ikwu ebe a mgbada ka anyị jegodi onweghị dị iche ọ na ịchọla ịba maka anyị baa rita ka dị gwobere okwu ọ dịkwa mma ma na-emecha ka anyị kwuo n'ihe ọfụma oke chere ọ na-abịa ka gị na-anagbakwu ọ bịa gwụ bịa gee m ntị ya onye na-ekwu okwu n'igwe bụ onye be m ọ bịa chọọ ka gị na-anagbakwu nwere ekwentị nye gị eme ka etekwana egwu ya anyị na-eme n'ụlọ bakara imegide wee gwu ya anya mmegị ibe mmemme gị iyikwu ọnụ nne m kedụ ọmalịcha m ọ dị m mma ka ihe meziri ana m akpọ gị n'ekwentị gị kemgbe mana iburu igwe gị ọ dịkwa na mma mpa m ji ya mana o nwe ka onu gị dị arụ adịkwa gị mma ka ekwenụ mbọsị ị na-abata agbado ụkwụ n'oge nwunye nwanne m nwoke ga-alọta maka ọ nọrọ n'ụlọ kịta ihe nji maka ebe mụ na ya na-abịa akara ọkpasịa ọ natara anọ mụ na ya metọpụ anya anatabazie m na-atụsi anya ya ike nne m ngwa ka ọ dị o na-enodokwa onwe gị anya nke ọma
ahụrụ gị n'anya ka ọma ngwa welu ekwentị gị ka iwere ekwentị nye nna gị nwaanyị mara mma n'Igbo ọ dị m n'obi obi gị na-emekwa m mana ọ ka mmecha ihe mkpere ime nnataba ozugbo ngwanụ ka ọ dị ezigbo mmadụ onye ọ ya adịrị mma ka ọ dị bebọsọ kebi na-eche amaka nke ị na-eme iru ụkọ ke mmiri na-akwado iri nwoke gbasa m na iru maka ibe na-agwa gị bụ na ibe nna ya oge nye m ibe mmakwara ị na-ekele ndị ka m na-asị nye m eju ibegide ọbụ na inyere nye ịma na nke gị na-egwu akwụkwọ aka ga ọ bịa bụrụkwa na ị ka ya ebi n'ụlọ a ịma na ihe ebizi n'ụlọ a dịka nwa agbọghọ bebara Igbo odibo okoni chọrọ mma edebe gị na ihe na-ekwu nkịta bụ ihe ọ ga-abụ nne na ele ezutọpụ m n'ahụ ọ bụrụ sọsọ akwụkwọ otegwula atọgbara akwụkwọ n'akụkụ ka gị na-agụ nweze ebe ị na-agụ ibe na-ekwu na ụmụ kịlịkịlị ibe ndị ọzọ ekwesịghị ka a na-enye gị dịka nwa agbọghọbịa bi n'okpuru nna ya na nne ya onwezi nke ya elu aka mma kpachikwa ebe ọbụla mmesie gị iwe ikwu ọnụ ka ịchọ idina nwa gị nwaanyị ka obi ga-adị ka ị ga-esi n'echi ya chikozi gbasa gị ebe m na-eche ihe ebibeghị biri be m ịmara obi ma obi nke gị ọ m na-echere onwe m e nwere izu okwu ihe nche ịjụ ya ịma na ibido ya na anyị ga-emeli ya gawa kemi na-ekwu anyị emere ka ebidokwa dị na-ebido onwego ibe anyị mere ikwe ka anyị mee ọkwa sị na ụla tọba ụtọ ya wee bido ikwu ya egwu anyị analarugbo ilekwu okwu okwu kemi na-eme ga-ebudo nkwa nsogbu dị na ya na nne chọpụta gị ya gwe ihe echekwe na anyị na-eme ihe agwe ịhụrụba na ibe nke eyi amaka omechi ya bụ ibe ọ dịzianụ ka ibe anyị eme ịma na a sị na ọ ya bụ izu ụka ara elu udene atụtuo ngịga ịhụrụba na mgbe ị batara ebe na ibe mmalụ na ibe mbụ n'uche m bụ na ibegwo ka anyị tụtuo onye wụ ngịga ka anyị elu udene amaghịzị m nke ịbịasị bịakwuru ebe a eche m na ike abata bịa dabanye n'ime nyawa akwa ka anyị mee n'ibe ka esi eme ibe ọkwa n'ibe onye nwere ka ọ na-enye nwanne ụmụ onye nwere ka o ji ya n'aka ịbara akwụkwọ na bagụ ka ngwazi ya eziokwu ọmụnwa ji mụnwa ji mma ọwụ na ị chọrọ na ị ya agụnyawa akwụkwọ gụrụ onye ebe ị chọrọ iguru ya ịma na ị ga-eji nwayọọ nye m ibe nna yọ ọsụsọ mụ na na-abọ nọ n'ụlọ o nwere ya bụ ibe anyị mee anyị eme ebe ka esi eme ibe achọrọ ka anyị mebie ka ha nụbụ ya ọgụ tibe mkpu mebe ebe ka ịbụ ọ dịka ibe ụmụazị achọrọ ka mụ na ga na-abọ mee nye dịka ndị nwere uche ma ọ na ya aghọta ibe na-ekwu ịbata ka anyị menye bụ ngene amenya bụ ngene ra ngene aka anụgo m ihe ikwu ebe ọ bụ na ị gwụsiri ike n'ihe ị na-ekwu na ị ga-edina m
tupu inye m ụgwọ akwụkwọ nke m na-agụ na mahadum dị na mba ofesi. Nsogbu adịrọ. Ma mmenwe ihe mma na onwe ka nne si wee chọpụta obi agbawa anya. Tinyekwalụ na ọ dịrọ mma n'iru Chukwu. Jide ụgwọ akwụkwọ gị, jidekwuo ego gị. Ma emenwe ya. onye eze asọgide anya egburu nkata n'isi agba ya okwu. Nwanne m nwoke. Rosie. Ndewo. Anyị narute n'udo. Ọkwa ịma tata ka mma na ihe a na-ekwu wee sị na ụbọchị niile bụ ụbọchị onye ori mana ofu ụbọchị bụ nke onye nwe ihe. Ọ bụrụ otu nwunye gị si wee sị m na ya ga-anata emechazi ọ natazi ma anatabeghị m anya m ewee fụ ihe anya m fụrụ ọtọ nọ na-emebe nwanne gị anya m fụrụ ntị m anya m fụrụ ihe na-agwa ọbara makọrọ ọlụ gị mana ofufe ka nchọ ka ngwa gị buru ụkpa ekene gbụnyelu m nwunye m si ya na m si ya n'obi dị m mma na ọ natara no site n'aka ka Chukwu abịa ma jiri wee sọpụta m mgbe efe ihe na-emebe m aga m akpọ gị ma emecha. Nwoke ma ọ dị nka ma nnukwu n'ebe ikwu ngwazi agha eziokwu ibe nwa eme ma adịrị m mma n'obi maka na ife ọ chọrọ ka o mebie ezinụlọ m mana ebe ọ na o mechara n'ikpeazụ ọ bụzi ya na o nwetara onye hụrụ ya n'anya si na ya anụ ya ọ dịkwa mma o mana o nwere nchọ ka m gwa gị
ọkụ ya shagide ọkụ wee chala ọkụ chabata be m si na ọka ịbịa mee ego ebe m ajọ ọkụ ka ịcha maka na ọ bụrụ ebe a ka ihe eme ego ọ bụrụ m nwa bụ nna ya ama akwụ m bụ nna ya. Nna biko iwe ewele gị na m tiri gị ọnụ n'ọkwa biko aghọtala m na gị na nne bụ onye zụrụ ya site na mgbe ọ dị na nwatakịrị ntụ ugbo ọ bụzi nwa agbọghọbịa okwu isiokwu wee wụzialụ gị kunu gbaghara biko zie biko ka mechie ọnụ gị gịnị ka ịma mgbaghara akwụlele na ikwe mkpọmkpọ bụrụ na ozu onwe unu si ebe a wee rere iwe pụọ biko zie nne ife a na-ekwu gị o tegokwa bịa ibe okwu kịta ọ na ịnụrụ ya ozu ka ịrụ ya ka o ji osi gị buru ozu onwe gị ka isi ebe a pụọ gee m ntị ịmara onye iru ebe a duru esi ebe a pụọ unu bịa pụọ unu aga natakwa n'azụ ebe ọzọ nkịta rasị gị anya nwa nwa baa na isi ekwu m aka odo ka m meji wee mmadụ unu isi unu chọọ ịnwe anyị si n'ebe a pụọ ka m bie ya aka n'arụ